Akụkọ ụwa na njikọta mgbasa ozi. Ekele m gị, onye ọma m ji eme ọnụ, na-asị gị ndụ mmiri, ndụ azụ. Nnọọ n'akụkọ ụwa anyị nke uhuchi tata bụ Satọde, ma bụrụ ahịa Afọ, abalị 16 n'ime ọnwa nke 11 n'ime afọ a. N'isiokwu anyị ji wee bịa n'uhuruchi a, aka na-achị steeti abụọ ka mmụta Chukwuma Soludo esonyegoro ndị Anambra wee na-aṅụrị elu Bishọp n'ụka Katọlik Diocese nke Ọka, Most Reverend Eze Okafor, na ncheta na ọ gbaga afọ 40 kpọmkwem o ji wee na-akọ n'ugbo Chineke. Gọọmenti Anambra Steeti wee gaa n'ihu na-ekwe nkwa na a ga-arụchapụ n'oge eteghị aka ya bụ ebe obibi ndị ọrụ ọkaikpe na steeti a. Ị ga-anụ etu ụlọ ọrụ ahụ na-ahụ maka njem ọdụ ụgbọelu n'ala anya si wee kuchie ọrụ n'ụzọ ụtụtụ taa iji wee nye aka kpaa aka n'ụfọdụ ihe dịgasị iche iche. Anyị ga-esi na mba ofesi wetara gị ozi na onye isi ala họpụtara ọhụrụ na mba United States nke Amerịka bụ Trump akpọlitere otu nwaada gbara afọ 27 bụ Leavitt dịka odeakwụkwọ mgbasa ozi ngwa ngwa a ga-edusi ya n'iyi ọrụ. Ịtọzi ntị n'ala gere akụkọ ji bịa n'uju n'uhuruchi a. Bụ Chi Ilodigwe bụ aha m. Aka na-achị Anambra Steeti, Ọkammụta Chukwuma Soludo, aṅụrịgolo Bishọp n'ụka Katọlik Diocese nke Ọka, Most Reverend Paulinus Eze Okafor, na mmemme icheta na ọ gbago afọ 40 kpọmkwem o ji wee na-akọ n'ugbo Chineke. Aka na-achị steeti a, onye sonyere na ụka achịkọbara iji wee merube oke mmemme a na ụlọ ụka St. Patrick's Cathedral nke dị n'Ọka, bụ onye mere ka amata na bishọp a bụ onye nke zọgoro okwu dịka dimkpa n'ọrụ ahụ Chineke kpọrọ ya, nke wetagoro uto n'ụka Katọlik, bụkwazị onye nke pụtara ihe na-agba nnukwute mbọ ịhụ na enwere udo na mmụọ nghọta n'etiti ekpemekpe dum enwegasịrị na Anambra Steeti. Dịka o si wee kọwaa, Most Reverend Eze Okafor bụ onye nke ezi ndu ya bụ nke enweghị ube, onye nke na-agba mbọ esepụghị aka iji wee kwalite ihe dịgasị iche iche eji wee mara ụka Katọlik, ma bụrụkwazịa nke butegoro ya ọtụtụ otito, bụkwazị nke ndị Anambra ji eme ọnụ wee ruo taa. Oge ọ na-akọwa maka ihe ndị a dịgasị iche iche, ka ọ na-ekwupụta na ọ dị oke mkpa icheta na Bishọp Eze Okafor so n'otu onye kwudosiri ike ka a harazịa nnọọ ịdị na-emefu akatamkpo ego n'ịkwa onye nwụrụ anwụ, kama ka enye onye a ihe ndị a oge ọ dị ndụ, wee kpọọ ya oku ka ọ kwudosie ike n'ịkwalite udo, ikpe nkwụmọtọ, ịdị n'otu, ọ bụghị naanị n'ime ụka Katọlik, kama na Anambra Steeti nakwa ala anya bụ Naijiria. Ọ gazie n'iru wee rịọ ka Chineke were ezi ọnọdụ ahụike, ogologo ndụ na amara wee chọọ ya bụ bishọp mma, ka ọ gaa n'iru n'ezi ọrụ ọ malitegoro na steeti a. Dịka o si wee kwupụta, ọ dị oke mkpa ịnwere elu ya bụ Bishọp Eze Okafor, onye jikwazi ohere ahụ wee kpọkuo ndị dum bịara ụka ka a kwudosie nnọọ ike mara ihe a ga-emenwuru mmadụ ibe ha n'oge onye ahụ dị ndụ na-abụghị n'ọnwụ. Otu Nnamdi Nnebe sitere Ụmụokpu n'Ọka bụ onye nke nọzi ugbu a n'aka ndị uwe ojii maka iji nnọọ mma wee sụọ nwunye nwanne ya nwoke nke tọrọ ya. Enwezi a na-akọwa na ọ bụ naanị ihe enweghị isi malitere ya wee dubee na ya bụ nghọtahie eji wee sụọ Oriakụ Njideka Nnebe ya bụ mma, onye nke mere ka amata na ya bụ nwa amadi bụ onye nke kwụbara keke ya na ngwuru wee hụ ụmụntakịrị ka ha na-egwu egwu n'ime ya bụ keke. O wee chee na ọ bụ nwa ya bụ nwaanyị so na ndị anọ n'ebe ahụ were keke ya akparị amụ, wee kọwazie na ọ malitere wee nyebe ya okwu ndụmọdụ ka o weleta aka etu esi akpaso ụmụaka agwa, tutu ya bụ nwa amadi wee baa n'ime ụlọ ya wepụta mma ọ chọrọ ịma ya n'afọ. Mana. Ka Chukwu si wee zọọ ya, o tinyezie aka ya bụ mma wee jee n'aka ya. N'oge ọ na-ekwu okwu na ụlọ ọgwụ ebe nke ọ na-anara ọgwụgwọ, ka kọmishọna okwu gbasara ọdịmma ụmụ nwaanyị dị n'aka na steeti a, Oriakụ Ifi Obinabo, nọ wee kwee nwaanyị a nkwa na ụlọ ọrụ ya ga-apụta ìhè soruo okwu ahụ n'isi iji wee mata ihe butere ya bụ nsogbu. Inwe ọtụtụ ndị ọrụ ọkaikpe ndị ga-abụ ndị Anambra Steeti gaba abụ ihe nke a ga-ahụta n'oge eteghị aka, dịka ya bụ ebe obibi nke ndị ọkaikpe a na-afụ arụ n'Ọnịcha ga-akụrụ ọnụ n'ọdịnso a, dịka otu kansụl na-ahụ maka ikpe nkwụmọtọ si wee nye Anambra Steeti na ntụziaka. Onye kwupụtara nke a bụ kọmishọna okwu gbasara ọnọdụ ewumụlọ dị n'aka na steeti a, bụ Honorable Poli Onyeka, ka ọ gatasịrị nwatakịrị oge o ji wee mesie njem n'ebe a a na-arụrụ ndị ọkaikpe a ebe obibi, bụkwazị nke ọ bụ gọọmenti Anambra Steeti na-arụ. Ka Ngozi Obileri gara n'ebe ahụ, onye mere ka amata na ọrụ ahụ emebeghị ihe dịka otu ọnwa eji malite, bụzi nke a chọrọ ịkụ gbamgbam n'oge a. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Arụ parapet n'otu n'ime ụlọ 5 ahụ, otu bụ ebe a kụgoro gbamgbam, ebe 3 fọdụrụnụ bụ ndị a na-achọ ịkụ gbamgbam. N'okwu ya, ngwa ngwa o mechara njem nleta na ya bụ ụlọ gasị, ka Honorable Onyeka kọwara na ọsọ ha gbapụrụ n'iru ya bụ ụlọ bụ nke ebidoro otu ọnwa gara aga bụ isonye na ịrụcha ihe ọbụla gọọmenti na-arụ n'oge, bụ atụmatụ ọchịchị gọvanọ Soludo bidoro ịhụ na ngwa ngwa ebidoro ọrụ ọbụla na a ga-arụcha ya n'oge, ebe ọ bụ na akụrụngwa eji arụ ọrụ na ego dị e ga-eji rụchapụ ya bụ ọrụ. Dịka kọmishọna Onyeka si wee kọwaa, o nyela ndị ọrụ ngo ahụ ji ya bụ ọrụ naanị izuụka 2 ịhụ na ha rụchapụrụ ya, ka ha wee nye ndị National Judicial Council nke Naịjirịa ohere itinye ndị ọkaikpe na Anambra otu ọ kwesịrị. N'okwu ha dịgasị iche iche, ka ndị ji ya bụ ọrụ ngo bụ Injinia Chidi Daniels nke Times Company Limited, Ben Daniels nke Global Impact Company, Architect Obinna Ume nke Tivok Properties ya na Patrick Iwuno nke Artisan Developers Limited kwere nkwa na ha ga-arụ ya bụ ọrụ dịka ntụziaka kọmishọna si wee dị, ka ha wee nwee ike ime ngwa ngwa otu solution mandate si wee dị, ma gosipụta afọ ojuju na aṅụrị ha nwere ịrụrụ gọọmenti Anambra Steeti ọrụ n'oge ugbu a. Site na Ọnịcha, abụ m Ngozi Obileri. Gị onye ọma njem ọnụ, anyị ga-akwụsịtụ nwatakịrị oge ebe a ka anyị wetara gị ozi dị oke mkpa. Anyị latiete azụ, ị ga-anụ etu ya bụ ụlọ ọrụ na-ahụ maka njem ọdụ ụgbọelu n'ala anyị a si nnọọ wee kwụpụ ọkụ n'ọdụ ụgbọelu mba ụwa nke Murtala Muhammed iji wee nye aka kpaa aka n'ụfọdụ ihe dị iche iche na mba ofesi. Ị ga-anụ na onye isi ala họpụtara ọhụrụ na mba US bụ Trump akpọlitego otu nwaada gbara afọ 27 dịka odeakwụkwọ mgbasa ozi ma ọ bụrụ na eduo ya n'iyi ọrụ. Easy to open, easy to squeeze, easy to scoop and easy to store. Dishes come alive with so much taste. Sonia tomato mix, of course. Sonia tomato mix, yes sir. Sonia tomato mix, stand up. I'm in love. Oh, with you, of course. Sonia tomato mix in a new stand-up pouch. Aha! Is there Bro, I dey tell you, this match is 0. Okay. If I win you, something will come out. Don't play with me. Pass ball, pass ball. Ah, you know what? You go shot Bro. me. I got this man. Keep the banter going with Glo Borrow Me Credit or Data. Dial *303# to borrow airtime or data and pay later. Is it ready? Power your relentless ambition with ultra-high-speed data. Glo Unlimited. All right, John, open your ears, make we talk. Sounds like it fresh na, but una own, abeg no be so. Ever heard of Colgate? The number one oral care brand in the world. For zero cavities and long-lasting fresh breath. Mom, it's your time to brush. Mama, Papa, buy am, use am, and shine your smile. No more cover cover mouth. Because with Colgate, na to do yaga with your smile. Sonia tomato mix, stand up. Ah. Easy to open, easy to squeeze, easy to scoop and easy to store. Dishes come alive with so much taste. Sonia tomato mix, of course. Sonia tomato mix, yes sir. Sonia tomato mix, stand up. Ah. I'm in love. Oh, with you, of course, my darling. Sonia tomato mix in a new stand-up pouch. Ka anyị gaa n'ihu n'akụkọ ndị fọrọnụ. Onye isi ala ahọpụtara ọhụrụ na mba United States nke Amerịka bụ Donald Trump akpọlitego Karoline Leavitt, bụ onye gbara afọ 27, dịka onye ga-abụ ode akwụkwọ mgbasa ozi ya. Ya bụ nwada bụ nnọọ onye nke o tegoro o ji wee were nwayọọ wee na-agbago n'oche dịka onye jibu akwa osote onye nọ n'oche ahụ, nakwazi onye nke kwudosiri ike wee na-akwụdebe ya bụ nwa amadi kamgbe afọ 2015 ọ chụbara nta nkwado ya. Ka ọ rụsịrị ọrụ a na-agba nke mbụ n'ọchịchị Trump, ya bụ nwada bụzi onye nwere isi ọma ugbu a ịbụzi odeakwụkwọ mgbasa ozi kpọmkwem wee nye ya bụ onye isi ala mba US ahọpụtara ọhụrụ. Ya bụ nwada bụ nnọọ onye nke ọ bụzi nnọọ nnukwute ọrụ wee dịrị ya n'ihi ọtụtụ mmadụ gasị iche iche nke Trump ji nke ọ na-ekwupụta na ọ ga-ewe ihe dị iche iche, dịka onye nke sogoro Trump wee mee njem n'ebe dị iche iche, ọkasị n'ebe ọ chụrụ nta nkwado nakwazi ọtụtụ ebe dị iche iche oge ọ gara n'ụlọ ikpe. Ya bụ nwada ji otu nwa, bụ onye nke nara ya bụ nwa amadi ikikere were mkpụrụ abalị 9 oge ọ gara wee mụọ nwa tutu ọ lachighete azụ n'ọnwa 7 afọ a, bụkwazi onye nke kwenyesiri ike n'ezi amụma dum nke Trump ji, ọkasị n'okwu gbasara ilebanye anya n'ebe ndị ahụ na-esigasị ụzọ mkpuke abata na mba US nọ, ma kwudosikwa ike kwenyesie na ihe dum gbasara ụlọ mgbasa ozi. N'okwu gbasara egwuregwu, Jake Paul ka anyị na-enweta ozi na o nwetago mmeri agba nke asatọ ya n'otu oge nke o meriri Mike Tyson na asọmpi ahụ. Ya bụ nwa amadi gbara afọ 27 bụ nnọọ onye nke tadoro eze arụ wee mere ya bụ Mike Tyson bụ ọkaibe n'okwu gbasara mgba. Ka ya bụ asọmpi bịasịrị n'isi njedebe, ka ya bụ Mike Tyson si ebe ọ nọ wee na-alatighete n'ụdị ka ọ bịa bidokwa n'ebe ọ kwụsịrị tutu ya bụ nwa amadi gbara afọ 27 meriri ya wee gbasịsịa ihe ọgba n'aka ruo ya nso wee gbuchielu ya iji wee gosi ya na n'agbanyeghị na o meriri ya, na ọ ka bụrịrị nna ya ukwu. N'okwu gbasara ọnwụ mmadụ, puku kwuru puku ndị Anambra, ọkasị ndị mmadụ sigasị na mpaghara dị iche iche, ụka nakwazi ndị na-azụ okwe ndọrọ ndọrọ ọchịchị, bụ ndị nọ n'ọdị nso a wee gbakọọ n'Igbo Ukwu, okpuru ọchịchị ime obodo Agụata, iji wee sị Ezinne Josephine Ọsụakwụ Ụbaka ya jee nke ọma, bụ nne Basil Ọsụakwụ, bụ onye isi otu bọọdụ na-elekọta otu nkwado nke Ọkammụta Soludo. Onye nọ n'isi ya bụ ụka enimozu bụ bishọp ụka Katọlik na dayọsis nke Ekwulọbịa bụ Peter Cardinal Ọkpaleke, ma bụrụ mmemme enimozu dọtara ọtụtụ ndị bishọp, ndị echiri echichi n'ụka Katọlik nakwa ndị nke sitere n'ụka ndị ọzọ. Chibụzọ Obidike ga-atụkọtapụrụ gị akụkọ a. Ụka enyimozu ahụ, Kadịnal Ọkpaleke kọwara Ezinne Ọsụọkwụbaka bụ nke nagoro. mmụọ dịka ezigbo onye otu Kraịst nakwazi onye biri ndụ umeala ya nakwazi ndụ ịkwụba aka ọtọ site na okwu mgbaàmà ndị mmadụ gbara maka ya, ma gwazikwa ndị ahụ bịara na ụka ahụ ka ha ghomie ya. Oge ọ na-ekwu okwu na mmemme ahụ, Gọvanọ Chukwuma Soludo kọwara obi mwute ya nyegara ọnwụ Ezinne Ọsụọkwa Ụbaka, ma kasikwe ezinụlọ ha obi ka ha nagide n'ọnwụ nne ha ma sokwezieru ezigbo ụkpụrụ ọ tọgbọrọ ha. N'okwu o kwuru nyegara nne ya lagoro mmụọ, Chief Basil Ọsụọkwụ kwuru na ọnwụ nne ya bụ nke metụrụ ya ọfụma ma metụkwazịa ezinụlọ ha niile ya nakwazi ndị ụka Katọlik. Ọ kọwaziri nne ya lagoro mmụọ dịka ezigbo onye otu nke Kraịst ma bụkwazara nwaanyị biri ndụ ya ịfụ na ndị niile nọ ya n'akụkụ bụ ndị na-erite elele ọma. Ezinne Ọsụọkwa Ụbaka bụ onye nwụrụ oge ọ gbara arọ 91. Gị onye ọma njem ọnụ, n'ebe a ka anyị ga-apịachizie n'akụkọ ụwa anyị nke uhuruchi ya. Ma tupu nzu gị ka ọ dị, cheta na ị ga-enwe ike sonyere anyị n'akụkọ ụwa na ihe mmemme ndị ọzọ anyị na-eme na ABS site n'ebe ọ bụla ị nọ n'ụwa n'akara Facebook na Anambra Broadcasting Service, sonyere anyị na YouTube na ABS Television Ọka, sonyere anyị na X na ABS Radio TV, ma ọ bụ na Instagram na ABS Radio TV. Sonyekwara anyị na webụsaịtị na www.absradiotv.com. N'isiokwu n'aka wetara gị n'uhuruchi a, anyị mere ka ịmata na aka na-achị steeti abụọ ka mmụta Chukwuma Soludo aṅụrịgolo bishọp ụka Katọlik na Diocese nke Ọka, Most Reverend Eze Okafọ, na ncheta na ọ gbaga afọ 40 kpọmkwem o ji wee na-akọ n'ugbo Chineke. Gọọmenti Anambra Steeti wee na-ekwe na nkwa na ya bụ ebe obibi nke ndị ọkaikpe a na-afọ arụ n'Ọnịcha site n'aka gọọmenti steeti a bụ nke ga-akụrụ ọnụ n'oge eteghị aka. Anyị mere ka ịmata na ụlọ ọrụ ahụ na-ahụ maka njem ọdụ ụgbọelu n'ala anyị a nọ n'ụzọ ụtụtụ taa wee pịachie ọkụ n'ụfọdụ ọdụ ụgbọelu iji wee nye akasị aka n'ụfọdụ ihe dị iche iche. Na mba ofesi, anyị mere ka ịmata na Trump bụ onye isi ala mba US ahọpụtara ọhụrụ akpọlitere otu nwaada gbara afọ 27 dịka onye ya bụ odeakwụkwọ mgbasa ozi ya ngwa ngwa edusiri ya n'iyi ọrụ n'ọnwa mbụ afọ na-abịa abịa. N'ebe a ka ọ bịaziri n'isi njedebe bụ akụkọ ụwa anyị n'uhuruchi a. Buchi Ilodigwe na-asị gị na echi ga-aka mma. Ka emesịa.